Ikenga. Ina akwado go maka ikene manka ha. Obuoja. Egwugwa m n'azụ. Ei. O kilikili ka na abụ ko na ali elu. Azelu ana. Ai mere mare fa. Ikene o. Azelu ana ke o. Azelu ana. Ai na mata ni. Ikenga azelu ana. Ai ka na abụ ko na ali elu. Kai. Amme. Nene. Oputaro re ni ura ya ba ina ikene mmadụ. Hey. Mmadụ. Jidekwa ya ebe ahụ. Kelekwanụ gị na gịnị mekwara? Nwinene. Onwe fe na-eme n'isi. Ikenga kesi na gịnị ka a na-akpọ gị? Ọgụ maka ihe na-eme n'isi. Mmafa mmalị ihe ntị kịta. Hapụ ya. Eji m ọkụ ya. Ama m ihe anyị ga-eme ya. Mpaka ya na nganga ya. Ọ karala ya n'ahụ n'obodo a.
nwayọọ ya Nwainene ya were nwayọọ ọ na-agwala gị sị gị enyekwala onwe gị nsogbu na Chukwu ga-anọnyere anyị anyị ga-anwụ owi lele Nwainene nwaanyị bịa oke osisi nna biko taa wụ izu atọ anyị na-achọ Nwainene anyị ahụbeghị ya hụtụrụ ya ma ịhụ ya anyị tụrụ ya aka ka anyị chọtara Nwainene biko oke osisi ka nwere ihe anyị ga-eme nna anyị ele onye na-aga ịchọ nwa na-enweghị nsọpụrụ n'ebe ndị okenye nọ na-ekele ndị okenye biko bịa ka anyị gawa ọ na-efu efu ya nwụrụ ọnwụ ya bilie kwa m sịrị gị na anyị ga-achọta Nwainene na onweghị ihe ga-eme ya bilie na Chukwu ụmụ anya bilie nụ chai obibi ya enwekwala ndụ gị nsogbu ya ka anyị laba bịa ka anyị jeba m sị gị wedata obi obibi ya m sị gị wedata obi anyị ga-ahụ Nwainene ka nwunye gị na-etigwe mkpu ogologo ụzọ niile ọ gịnị mere igiri ọha oke enyi m taa bụ izu atọ anyị si na-achọ Nwainene biko tiri m aka ka anyị chụta Adamma ọ gabara n'ebe ama m ebe ọ gara ọ sị na ọ na-aga mmiri ụmụaka ugbu a igiri ọha enyi m nwoke biko tiri m aka ka anyị chọta Nwainene ihe nka ọ nọ ga-emepụrụ olisa bi n'igwe ka anyị chọọ ya a ga-ahụ ya obi m tụkwasịrị n'ebe ị nọ nchi agwa gọsa ma m n'ọgwụ a ga-enyere m aka ma chọta Adamma anyị a ga-achọta ya a ga-ahụ ya ụdị ya agbabeghị n'obodo anyị sị na agaghala na nke igiri ọha ihe na-enweghị otu esi eme ya igiri ọha obi dị m ụtọ a ga-achọta ya
Ọ gịnị mere ndo? Okwu nke ole ndo. Okwu nke ole? Okwu ka ikpe. Maazị Agwụ. Ya nwere okwu ọjọọ ọ ga-ala. Okwu aka ekpe ịmaghị ihe dị n'omenala. Ikiri ọha nna. Okwu ọjọọ ọ ga-ala. Isi ọ ga-ala. Ọ ga-ala. Ọ ga-eburu anyị chi ọjọọ. Ngwa lawa omenala anyị. Ọ ga-akpọ anyị okwu ọjọọ. Lawa anyị ga-achọta ya. Lawa ka ị ghara iburu anyị chi ọjọọ. Anyị ga-achọta ya. A ga-achọta ya. Otu ikiri ọha nna kwuru ya ị ga-ala. Ị ga-ala inwe nsogbu. Lawacha. Sie mmiri ọkụ a ga-eji daa ya. Lawacha. Chineke imeela. Na-ekele Chineke. Igiri ọha nwa na-ekelekwa. Ihe na ọgụ nyere m aka. Achọta m mmanya. Chineke imeela. Igiri ọha. Aga m azụ ego mmanya. Aga m ewetara gị ọgwa anyị na-emere onwe anyị. Yes. Imeela. Ego ụmụaka kpara arụ anyị ga-achọpụta. Ndị kpara arụ anyị ga-achọpụta. Esila gị mmiri ọkụ. Anyị ga-achọpụta ndị kpara arụ. Ekelere m Chineke onye mere ka ahụ gị maka onye tụrụ atụmatụ ịtụbaghị n'ime olulu ahụ echere gị echiche ndụ. Ọ bụ Chineke kpuchiri gị n'ime olulu ahụ maka anụ ụkwụ nwere ike bata n'ime olulu ahụ tagbuo gị, ma Chineke ekweghị ka ọ dị. Mana otu ihe m chọrọ ime ka ịghọta awụ na ikwochi na-akwanyere ndị tọrọ gị ugwu, ma nwoke ma nwanyị, na-ekele ha. Anụrụ m ọtụtụ ihe n'ọnụ ndị mmadụ, otu isi azụ ụga azụ, otu isikwa a na-akwanyere ndị mmadụ ugwu. Ma chọọ ka ịgbanwuo ọtụtụ omume ndị a, na-akwanyere onwe gị ugwu, na-akwanyere ndị mmadụ ugwu, ka o wee dịrị gị mma. Ịnụ ihe m kwuru? Nwainene, ihe m chọrọ ịgwa gị ugbu a wụ ịhụla ahụ m nne gị na mụ nwatara n'isi gị ebe anyị na-achọ ka mụọ site n'ebere Chineke ka iji nwee ihe mere gị. Ndụmọdụ m na-enye gị ugbu a wụ asị nọ agwa nwaanyị wụ mmanya. Ị ga na-akwanyere onwe gị ugwu, na-ekelekwa ndị mmadụ ka ị nwere ike lụta ezigbo di, mụta ụmụ nke gị, ka azụ ọkwa na ọha eto wụrụ mmadụ. Ọ ya wụ ihe m mara m ga-agwa gị. M ga na-akwanyere onwe m, kwanyekwara ndị tọrọ m. Aga m akparịkwa ndị tọrọ m. M ga-asọpụkwara onye ukwu, sọpụkwara onye nta. Obi adịla m mma ugbu a na ọ na ị ga na-eme ihe ahụ i kwuru.